Igbo ekene m ụnụ onye na-anụ ọnụ ya bụ onye nwe mmadụ ka anyị na-ebi mụ na nwanne m nwoke Agụmba Idemmili nwoke ọba jide ebube nna anyị na-egwuwa n'okwu ịchịkọ Igbo niile ịma na onwe otu unu na-azọ ọba na onwe ebe a na-akpọ ọba na Ụmụlede ịbịa na ịka enwe ọba Nsụka enwe ọba Anam anyị mara fancha bụ so ha niile bụ nwanne ka ọ gwara ya onye ịbụ wele ọmụ ọba Agụmba Idemmili alụsị egwu na Idemmili Honorable Chidebele Mmanụ na-agụ nwa ya ọba na Idemmili anụ mmụọ ọjụ egwu ka anyị na-eti egwu ka eji mala anyị ife anyị na-ekwu n'ọnụ ka eji mala anyị maka anyị ji ọnụ anyị wee na-edozi anyị ji ọnụ anyị na-ahazi ka ọ wee gaa aga ibe anyị ekene m ụbọchị taa nwekwala anyị mma anyị na-ekwu okwu si ka Igbo niile dịrị n'otu maka onwe ndị ifo na-esi n'ọsọ Anambra, Imo, Abịa, Ebonyi, Enugu ụwa n'Igbo ebe e nwere Igbo ọ bụ eziokwu nwanne? Ọ dịrị etu a problem anyị nwere na anyị bụ ndị Igbo nwere bụ na politicians jide anyị Igbo gbasasị ya and ndị ọcha kewalụ kesịrị Naijiria n'aka n'aka ka o esisi ụtụfa bịa n'anya fụ na ebe light dị na Naijiria bụ na anyị Igbo ewejide anyị Igbo wee gbarikọọ egbulu ụlọ eti n'ọkpụ egbulu ọkpụ tilu n'ụlọ Igbo wee na-enwe very serious problem but it's high time anyị bụ ndị Igbo mara ife efu nwanne ịmanụ nwanne 5 steeti a na-akpọ anyị Igbo abụlọsi ya bụ anyị Igbo anyị Igbo banyesiri na South rinne na North Central mana ọ bụ na afa ya afa realize go because na some of them fa na-asụ Igbo afafa ịjụ afa Igbo ka fa na-aza mana ịjụzie ya onye ebe ọ bụ ọsọ na ọ bụla onye Igbo ọfụgụ a na-asụkwa Igbo ka o si asụ Igbo ọkpọọ onwe Igbo nwa onye Igbo ịghọtago ife a bụla a very big problem ka ọ bụ and ife eji wee mee ife a ndị gọọmenti mere ife a bụ n'afọ na anyị nwa bụ ndị Igbo bụ ndị ma ife dị wise ama na Igbo chịkọta onwe fe ọnụ n'obodo a bụ Naijiria enwe problem ewee na-atara ka adịchọ na ana Igbo adịrọ n'udo maka ọ bụ na ana Igbo adịrọ n'udo okwefa na-eme ifefa na-eme mana ana Igbo dị n'udo ọ bụla oke n'ọsọ ngwele n'ọsọ mana ọ bụ na fa ya emepe anya anyị bụ ndị Igbo na ụmụnne anyị ya ewolu ncha kụrụ mmiri saa iru anyị ma a na anyị nwa bụ ndị Igbo atago afụrụ nne anya ma ife mekwu during presidential election ife na ndị anyị na fa na-eme ka ife achọrọ ka anyị je ka ite pawa nso ife anyị nwa bụ ndị Igbo eme ebe ịchịkọta onwe anyị ọnụ dịka ukwu anyị za maka na ukwu anyị za adịghị ekwe mgbaji anyị chịkọta onwe anyị ọnụ ka anyị chụba ndị na-achụ anyị ka anyị marado na agbụsị dị n'akwa na agba otule maka na ịmalụgo na problem ọzọ anyị nwekwa bụkwa anyị nwa bụ ndị Igbo onye rigota onye kwe ka nwanne ya erigolu ndị politicians ji maka 11 naira peanut a na-awụpụ ọlụfa n'ọnụ ụzọ fa na-eji analụ na Abuja wee chezie na anyị nwa bụ ndị nne ya na-esoro na gọọmenti na anyị eso ozi na-ekwu ka edozie fa anaghị ayasa mana ụfọdụ na-agọlụ ụmụ Igbo ma enu ma ndị anị ma ndị ichie ya etinye aka na onye ọbụla na-achọrọ ka anyị Igbo dị na mma ma ebu politishan ife ọsọ ọgụbụlụ rank ọsọ gụji na gọọmenti mana ị chọrọ ka be nna ọ dị n'udo nọọ pinọtụ ị na-anatafa ka iji wee sị na be nna ya dị na mma onye ahụ eji anizelu mmiri na Eke na Orie na Afọ na Nkwọ acha na izu na-anọ otu ngọkwa ka o ele maka ọbịa n'uche nkwuelu ọnụ m daalụ m ndewo na Agụmba Idemmili ọnụ na-agụ ego nke bụ eziokwu na anyị na-eje obodo dị iche iche wee na-agbasa ozi ọma ka Igbo niile dịrị n'otu ma Igbo dị n'olu ma nke dị na ndịda enwere Igbo Nsụka nwa Igbo Anambra nwa Igbo Ọba nwa Igbo Ọnịcha nwa Igbo Ịka nwa Igbo Ụkwalị nwa Igbo Aniọma nwekwa Igbo Ikwere Ọgba Eche na Okpopụ nwa Igbo ndị nọ na Kogi ndị Obolowe ndị na Benue ọ Igbo a ka anyị na-abịa chịkọta ọnụ nwa Igbo Akịrị nọ na Edo steeti Igbo Akịrị ya na-asazi kịta Igbo Akị mana mbido ya na-akpọ ha Igbo Akịrị politics ebe chenji afụfa to Igbo Akị instead of Igbo Akịrị aji mara ha ọ dị m mmasị na mụ na gị n'oge awa
ihe na-agụ na egwu anyị ma na itiga egwu ka ụmụnne nwere ịhụnanya n'ebe ha na nwanne ha dị ịka ya etinye ọzọ na-agụ Igbo niile ebe ọ bụla ha nọ si dịrị n'otu ọkwa studio ka m fụgị kịta nwanne m ihe ị na-eme na-amasị anyị nwawo ndị Igbo onye chọgo okwu chọrọ Igbo okwu ya gaziere gị ọ ga-adịrị gị ma Agụmba ekene gị onye unu na-afụ onye nwe mmadụ ka anyị na-ebi abụ m onye akụ maazị Ụmụọcha ndewoni ya dịkwa mgbe ọzọ anyị abịa n'iru akwụkwọ nọrọ ụlọ ọfụma ụbọchị taa ma ndị be anyị onye nụfụlife onye nwe mmadụ ka anyị na-ebi ya na Agụmba Idemmili ife anyị nọkwa na ewu Unify Igbo nke a ọrụ anyị malitere anyị ga-akwụsị chere Igbo niile unite ya dịka unu si efu a na-ekwu o nwere gị ifo ka anyị na-ebi melu nnene a na-ekwu na ịmagazi ka esi nwee ụnụ na-anụ ọtụtụ ebe na ana Igbo ife dịka asị ekwuru mmiri ekwuru ọbịa Igbo ukwu nke a ma ọ nke ụbụrụ ukwu ife niile na-anụ ọzọ ụbụrụ ihe afụchakwa ha nne ha ncha na ịbakwa n'ime ebe akpọrọ South ịbachakwa saịdị ahụ efugasịkwa ife niile na-afụ n'ebe akpọrọ ana Igbo ọ bụrụkwa South niile maka ndị si na ya ha ofu ndị jigo politiks wee gbalịsie anyị ịnụ ife ọ na-ekwu kịta ọba ka ọ kpọrọ afọ ọ sị na enwere ọba n'ime ụmụnede Agụmba Idemmili wee na-agwa ya na enwekwara ọba Anambra ụnụ ma ọba Anambra ọba Anam nwekwa ọba Nsụka enwekwara ike inwegasị ọba ọzọ n'ime Imo steeti etu unu si fụgasị afa ebe a kpọrọ South East na divide and rule map ahụ etu akwa afọ aka ya esi ụnụ etu ọkwa kunu esifụ afọ ahụ ọ dụgasịkwa n'ime ana Igbo ndị ọzọ dị na South ma North Central etu a ka o si wee dị ife ọ na-egosi na ndị niile awụ ofu maka ndị na-asị na Igbo asị na-edo Igbo asị Bini o nwedara aka ịnụ nọ ndị eze ha wụ ndị Bini tinyelu na-ebute ọgba aghara maka ndị eze ha gasị na-agwa ha na ha si Bini ndị eze ahụ ọtụtụ n'ime ha wụ ndị Bini tinyelu ndị mkpụrụ akụ gasịrị akụ ebezi agwa ndị be ha na ha awụ maka na ife a na-alụkọ ewu o nwere onye ziri ha ọrụ nya ka ha ya na-arịpọtụ ọ ife na-eme ife a na-akọwa wee wụrụ na South East abụrụ sọsọ nyawa ana Igbo bara ebe a na-akpọ South bakwari North Central ana Igbo ị na-anụ maka Benue Igbo nọ na Benue Igbo nọ na Kogi Igbo nọ na Delta Igbo nọ na Rivers ịbịado na Rivers ọ dị ka Igbo nwe Rivers enwe wee lukwa Opobo ụzọ ya esiba Atlantic Ocean ọ nọ nso na Atlantic Ocean maka ndị si na we are landlocked amakwa na Opobo na-asụ Igbo so etu si wee dị Igbo abụrụ sọsọ South East maka ndị na-asụ maintain your 5 South East ọha nwakere anyị ọha nwa ya agwa anyị o nwere ife ndị be anyị kwesịrị ịghọta ọha mmadụ ya agwa ụnụ ebe ụnụ ya akwụdewe ụnụ wu Igbo tupu ekewe maapụ ndị kere maapụ ka maapụ tupu ndị ọcha abịa tupu Mongo Park abịa si na ọfụrụ River Niger otego ndị Igbo ji aba ime mmiri aha ndị Anam ma ndị ọzọ ji ebu ma ife akọrọ akọ bufee nkọ ọzọ a sị na Mongo Park discover River Niger maybe n'ọnya wu onye ọchụ izizi bịara ebe a mana ndị be anyị etego ma ndị na-egwu mmiri gwuerie anyị awụrụgo ndị Igbo tupu ndị ọcha bịa bido divide and rule map awụrụ nke a sị na Midwestern esi na ka ife a na-akpọ after Niger Bridge asịgo na Midwestern ndị ala anyị nọkwa na aka ndị edodo na n'ọha so wee ghasa ife niile a ka ha wee nwee ọtụtụ ndị mmadụ maka a na-akpọ ha edo nwa na-ada ebu ibu ha eto ịkpọ afa ndị a so na-edo mụrụ ndị a ịkpọ afa ndị a so na-edo mụrụ ha edo nwa ka nọ n'ofu ebe ha nọ anụmanụ na ịshansị na ha ahọda edo mana nke ahụ godo akụkọ ụbọchị ọzọ
ndị a na-agba mgba ka afọ na ya abịakọnye ha ọnụ egwu na-atụ ha maka na ndị Igbo kwekọrịta ụlọ ama ife ọwụ a na-ekwu na Igbo kesasịrị ekesasị dịka etu ndị ọcha si wee ndị ọcha sokwu wee gasasị ife egwu ndị ọcha na-atụ ndị Igbo egwu wee sị na ndị anọkọ ọ ya dịkwa egwu wee jiri aka wee kpasasị anyị ma ndị Naijiria kwa ndị ahapụrụ ọchịchị site na politiks ka na-eme nke ha na-eme ama na Igbo nọkọ politikali ụzọ ọwụna na nsogbu ya adị mana gị nwe onye Igbo o sikwa gị n'aka ọ gị nwakwelu ka a na-asị na ihe onye Igbo ọ gị nwakwelu n'ife ha gwalụ n'ife ndị ọzọ gwalụ gị na-ewu anyị sị ka e nwee ọgbakọ Igbo onweghị onye ya sị ga-abịa na onweghị onye ya sị onye Ikwere abịa na onweghị onye ya sị Igbo Delta abịa na Anioma Ịka onweghị onye ya sị ga-abịa na asị ka e nwee ọgbakọ Igbo onye Igbo bụ vice president ndị ọhaneze unu nụrụ ka former CEO Access Bank nwụrụ onye Igbo nwa Igwe ndị ọhaneze ruo ebe ahụ atọtuo Igbo n'ala Igbo ka a na-asụ ha eji hụsụwarị ya oyibo atọtuo Igbo onwelu ndị ọzọ ya abịa ebe ahụ a na-akwụ ozu sụwara ha asụsụ Igbo ọsọsọ ndị Igbo ya sụrụ ha asụsụ Igbo maka na ha na-anụ ife anyị na-asụ a sị na Igbo na-asụ n'onu n'onu Igbo nwere various dialects mmadụ ahụzi n'ụnụ unu ekwezina ka mmadụ gwuo na ife unu wụ ka unu wụ ọhọ mmadụ ya agwa unu enwe ọgbakọ Igbo etu ọ na-abịa unu agụpụzi n'onwe unu ọgụpụrụ onwe n'ụgbọọsụ na ụgbọelu he nye ka m ji ekwu na nsogbu ọzọ anyị nwere owu n'etiti anyị nwawo ndị Igbo enwere ife a na-akpọ identity crisis ụfọdụ si na ha hụ ndị Igbo ọnya wụ nsogbu anyị nwere mana o nwere ife na-atọ m ụtọ nke ukwuu ụfọdụ n'ime ebe a kpọrọ South ọha nwa bụzikwa ife ijikọ Igbo a n'isi ọha nwa bie ndị dịka onye nwe mmadụ ka anyị na-ebi o si na akụmazụ ụmụọcha na Delta o bie n'isi ife gbasara ijikọ Igbo ọnụ o nwekwara ọtụtụ n'ime ha Almighty ma enu a na ha nwegasị ha ekika si na Igbo ya anọkọlịlị ekwesịrị ị na-enye ha aka na-analụ ha aka na-abanyere ha aja na nri akọrọ akọ a sị na onye si n'Igbo anyị ezukọ ya eji anazelo mmiri 5 5 5 Igbo ya bịakọrịrị ọnụ ma Igbo nọ North Central Igbo nọ na Benue Igbo nọ na Kogi Igbo ya bịakarịrị ọnụ etu a ka ọ esi dị ebe a ka ntị ka nhapụ ya ifu ozi ya gbasaa ya subscribe kwanụ na YouTube channel anyị Igbo Area TV sowe anyị na Facebook Twitter Instagram ngwanụ